Oh yes, no one yes. Let's have an underbody. Nancy ibe agụ anyị adịzịla anyị. Anyị si n'ọndụ anyị. Anyị na-akpọkọ ndị ichie okwu ichie nta, ndị niile chile chizele. Ọ bụkwa nna m enwela ala nke abụọ sịkwa ndị rọba bel ka anyị nọ. N'ozi izi m ka m na-eje. Mgbe a na-akpọkọ ndị mmiri sunu gazitebe na-akpọkọ ọra mmụọ anyị madobechara mmụọ niile dị n'obodo niile asị unu gazitebe n'ụbọchị m dobere ka anyị nọ ya. Anyị sị na ibe dị na anaghị adị, ọ dị na anaghị ya adị lele. Anyị sị na anyị gbuo n'aka ndị na ọya bụ na mma, anyị gbuo n'aka ebe na ọ na mma. Anyị sị na ọta ata bụ afọ, ọ ya fọtala anyị ife ọma, agwa bụ ife nwe nwe. Anyị sị na anyị jụrụ ebe anyị fọrọ bụ ka ụmụ Igbo na-eje na-anata. Anyị sị na ibe mebugolu mbụ onye abụrụ ibe gara aga, mana anyị si ọzọ emezina. N'Igbo ka anyị bụ, anyị anaghị emefu mmanya. N'ụmụ nne ka anyị bụ. Anyị satara abụọ nkụta ihe nwere nke kwụrụ ibi ya. Na-agbakọ ndị yut niile na-asị unu na ọta aka ọ dịrị njọ na ọ ya dịcha mma. Anyị nwere olileanya ọgbara ọzọ dị ka a na-abanye. Asị m unu tinye ndị ya ejela anyị ozi jetela anyị ya mma. A na-asị na ọnọdụ anyị nọ na ya na ọya etezi aka ọ dịcha mma. Anyị echeta anyị bụ Igbo na anaghị nke nnekwu ji n'azụ ọba. N'otego anyị debere mana oge aṅụrị abịago. Anyị na-asị Chukwu okike ọ gị maara ibe niile mmadụ mba anyị niile asị gị mee ma mekarịala anyị. Anyị sị na ụlọgo anyị anyị sị na nke a bụ nke anyị kwụkwa maka pati mana anyị sị na anyị jikọ aka ọnụ anyị jikọ ọkụ ugwu anyị si anyị na-ekwukwa ekwu maka pati. Anyị sị na anyị kwa mamịrị ọnụ ọ ya gba ụfụfụ. Anyị sị na kedịka ibi ya bụ na arọ na-abịanụ onye ọbụla jide nyanwụ mgbọ na-aba ọwakwa mgbọ egbe mgbọ a na-akpọ PVC ka anyị jee tinyekọ n'aka ọnụ. N'ọgwa mma nwa m votu ka anyị eme na nke na ya na-agbati ya n'ọsọ. Anyị gba na-ayọ Chukwu okike na-ayọ anarị na-ayọ aja na nri. A sị m unu jewekwenụ n'ụbakwara na anyị ọgụ n'ọnwa nwa ka anyị bụ na-awụ arụ n'afọ n'afọ. Unu ụmụaka unu ya adịdịnụ n'ologo na anyị ya asụ ya na Yoruba anyị si nọ n'Igbo ka n'ologo anyị maka abụzi nke anyị. Na anyị ayọkarịgo na anyị esigo n'ogologo anyị tinekwanụ nso n'ọnya ka m ji n'aka na-akpọkụ mmụọ niile na-akpọkụ chi anyị n'ọkwa onye na chi ya dị na mma ibe na-emele na-akpọkụ ike nga chi mụ na-akpọkụ arọpụ n'ego anyị sisi emeziri iwele na oge ahụ elugo na onye ọbụla ya na-achị n'ihe ọmaala anya anyị ma maala ọdịnala ana ọnya ga na-agala anyị si na ọya dịla anyị na mma na ọ eke n'ọnụ oye n'ọta bụ afọ ọ na nkwọ abịa na anụ ụbọchị na anọ na anyị nwa ndị Igbo dobere ya ọ n'iru ka anyị bụ oke nwe ya na-ama anya ya magharị azụ na nwa agụ anaghị ata ahịhịa n'ọhịa anyị na-ayọkwaba akarị ofu onye bụ ego anyị enwecheche na ya onye ba mma anyị sị na ihe niile anyị eme bụ good onye mbụ ebi ya onye nyere anụ obe ya alụ ụlọ onye anụ nwaanyị amụtawa ozu eke ozu oyi ozu afọ ozu nkwọ a sị m ọba niile bịara ebe a na ọ ya dịrị ụlọ mma ọba niile ka ya bịa ọ ya dịrị ụlọ mma asụsụ atụzila egwu ọba niile bataba n'alụ
niile na-agba ọla na bebe mana ndị mbe na-agụ arọ obodo niile na-awa ji na bebe mana ndị mbe na-agụ mbọ o nwere emume a na-agba ogeji ọkụ na mbe mụrụ agba onye wetara ibeji ọkụ eze mbe ifụkwa eme eze izirichiri na ndị Igbo niile ya wetara mmechi ọkụ ka ndị be ji Igbo niile ime onye ọbụla chiri eze mbe ọ bụrụkwasị eze mbe ka o chirigo kama na o chiri eze Igbo niile onye chiri eze mbe chigo eze Igbo niile onye so bụ eze mbe onye so bụ eze Igbo onye so bụ eze Igbo. Unu ahụela ọjị si agagharị anyị anaghị akụ mmadụ n'ọba anyị mmasị ka a ma akpọkụ aka ekpuchi ọnwa Chief Prince Ifeanyi Onyeso ka o mee ihe dị n'ọjị. Ọ garakwa aghọtara anụ obi oge akụ na-ede ya ata ebe nne m afọ anyị ka ezigbo na ọjị ya eji iji dịka eze m si kwu oge na ọ ya ebido ruo na tebụl Akwadara ga-esefu ọjị. Onye ji eriri bụ ọya ekwurute esa ga-esefụkwa ọjị na m n'aka m ga-esela ọjị Ọ bụ ọnọdụ ugwu ekele gị. apụ n'akọ ka ibe ji esi eze dịbụrụ na ọhụrụ iru ọjị ahụ odebedo dị odo n'owuru ọjị ọjị esela wee na-akpọkwu Chukwu kelee igwe okekele ụwa niile okwu ya na-aba a na-akpọkọ narị na adama ezinụlọ asị ala ndị dị anyị niile ọ bịa na ọjị na-agwa na-esi aka abụọ ka anyị na-akpọkọ oke iwe Ogbu Chukwu anyị ya ọkụ ya wee zara ndị eze ya na ya bụ ya wuo ọkụ ọjị ka anyị gwara ọbịa na ọjị n'elu anyị akpọkọ esi n'ụzọ ori uche esi n'ụzọ anyị Igbo gburugburu na abịa n'ọjị anyị na-asị na okekele ụwa niile ka ile ndị ọbụla nke ọkụ ya ji uru ji n'ọnwụ onye ọsọ ọhịa adị ya adị onye ọsọ ọhịa nwa mmiri anya enwere ime ya nweta arụsịla okwu ekwu nwa oyi n'ụbọchị taa ya adị ana ije n'ebe ya adị onye ka anyị nọ n'ebe ya arụsịla ya nwụ ndụ anyị na-agba n'ọgbọ na ọ ya esi ebe o jerugo ezinụlọ anyị niile ma ọ dịghị ọhụrụ ma ọ dịghị n'ilo ya nwụ ndụ ya ejerugo n'ibe niile anyị na-eme ma ugbo anyị kọrọ akọ ma ibe anyị na-eme wee na-eri ire ya nwụ ndụ ka anyị na-akọrọ n'elu ahụ ibe ahụ niile ya dị ndụ asị na anyị kwudo na elu nzu eze elu wee na-asị na alọgo mmụọ Igbo eribe ji ọfụ ghọọ ngozi si n'aka eze a na-eri ya bụ ji ka a na-erite ogologo ndụ na-erite arụsị ike na-erite ịfụnanya nke kacha nke dị n'Igbo niile eze ga-akwụ maka ihe ozugbo onye anyị na-ada ọjị anyị nọ na anyị wụ ori anyị na-asị ọzakọcha anya kpoo ya na onye ọrụ na-asakọrọ ibe ọbụla ga-ekwu ya o gbochọrọ ya
ọgbanje ọka ndị asaa na-aba n'anya ibe ọ na-ese ka n'ụwa anyị bịa ya egochi maka ihe a na-ekwu n'ụwa ọzọ ya saa ka anyị na-ekwu enwe ibe ị na-eme chee nye echiche igbolebụọ tupu imeta arụ ụmụnna ya anya kwụfu mesịrị ya dị na-ala mma dụrụ mmanya ma a na-ebukwa ekpere n'isi ụmụ akwụkwọ n'ebe a n'anya osebụrụ maka onye bụ isi akwụkwọ n'anya bụ egwu a sịra m onye bụ isi akwụkwọ ya nyebe akọ na uche na onye maara akwụkwọ enwere akọ na uche dịkwa ka ezigbo ọkụ maka na onye nwere akọ na uche na-amara akwụkwọ ọ kwụba ugwu ndị Igbo ji wee dị ebube maka akọ na uche ka Igbo ji weghachi mana ebe ejizi akwụkwọ mmeri standard ha sị na ọ ya agbagwo akwụkwọ nwee akọ na uche mesịa ya ala anyị na mma asụsụ ihe gara ebe ogologo narị isi ka ọ bụ unu ji bịa kwunye ejiri anya manarị anyị azụ na ya atata ọjị tata ndụ tata amamihe tata ya akọ na uche Chineke na-enye anya akọ na uche bụ isi akụ were isi ndụ wee tata ịfụnanya nwanne na nwanne ebe ịfụnanya adịrọ ọganihu ara anyị tata akọ na uche ahụ ya eme na Igbo tụrụ ilu si egbene gbacha anya na aka ibiekwa nọzi na ya adịrị akwụrụ ọrụ na agba mekọtụkwa nkụtụ ọrụ ego belukwu ubebere na iwebe asụ ibe anyị na ya adịrị na onye ọdịchi ya ka ọjụ ike na nwanyị ọzọ onye ukwu na welite akụ ọ nọchiri n'eze nna ya okene mma ekele dịrị gị ewerugo ike na nwanyị ọzọ obodo anya sasịa ewerugo ike na nwanyị ọzọ obodo ekposasie mana o ji ọgụgụ isi nke Chukwu nyere ya wee jiri nwayọọ wee na-aga maka na o ji nwayọọ na-emelụrụ ahụ o nwere onye na-agba Innocent nwe ịgba agbagbo o wee si South Africa wee nata obodo wee hụ ka ibe niile si adaghalaghalaghalaghala o wee were ọgụgụ isi ya wee bịa n'obi eze wee jiri nwayọọ wee dozie n'obodo ụna ama na tata n'obodo adịgo n'udo ọkwa mmadụ mere iwu Innocent nwe ịgba agbagbo ebe ọnọdụ ụgọ na gị na-ekele gị nwanne m. Regents in the kingdom. On behalf of His Majesty Ezopide Bonyeso MFRJP, Nrienwelana II, the custodian of Igbo culture and tradition, the keeper of Ndigbo in Igbo ancestry homeland Nri, I welcome you all to your ancestral home, homeland Nri. Today is memorable in the life of Ndigbo. As we celebrate sacrifice of thanksgiving to Chukwu for granting us bumper harvest in 2022. If you are very observant with the mystical life and myths, you will recall that during 2022 Igwaro Ndigbo held here in February, Ezenri through the regent of Nri Kingdom, Prince Ike Onyeso, proclaimed that 4 days after Igwaro, there will be rainfall, which will usher in farming season. Exactly 4 days after, the rain came down, fulfilling the proclamations of Ezenri. September is the 9th month in Roman calendar, while it's the 8th month of Igbo lunar calendar. On this day, Ezenri, as the custodian of Igbo culture and tradition, calls all Igbo communities to his palace for Ilommuo festival, Onwa Asato, or Yam festival. Nri, an ancient kingdom and capital of a religious hegemony in Igbo nation, dating back to 900 AD, kept faith with tradition and culture as bequeathed to them by the creator of the universe. Abul, as you can see, without no further
ọ ga-aga iru were pụnata wee prezentị ya tụọ agbọọlụ wee buzie nye eze nri eze ya eji aka na-agbapụrụ ya yes wee gwa ndị Igbo na ife agwụkwachi o ife eji esuri ya afịa bụ mmanụ oh yes oh yes Bọ́ọ̀lù yẹn lè kó ego ọ̀fọ̀rọ̀. Thank you so much. If you go down there, man, I'm going to go. Oh yes. Esa será de agora vai botar o motor. Como ele tem que se olha aqui para tudo. Essa é do cabia. O sinote. A câmera lá na Chile, a câmera olha o olho. Okay, sit down. What kind of people? I'm at the pavilion. I don't know. Oh yes. Also, get better communion. Now, let it go and give. Yeah. I will go down there. As I walk on to go sit down there, really. I will go money. Oh, no, I was here, there, Dalu. And I always got just with this. Although I got kisses, can't give up. Aha.
na-eri eso nwoke nwere obi sarịsarị wee na-achị ọfụma oji na yuto igwe egwu ma ikoro
yes. I never got a man. I never knew one of that. So I got no down on a man. There's a little His Royal Majesty of the so the one that came over, all the high school. AKA Agrodios. They are only high school. Father and sister, I was in Kusi. All in the one I go ever. United ladies, Onwa Asato. Musician. Musician.